ndị nọ n'ụlọ ọgbakọ omebe iwu na Anambra steeti emegharịgo usoro iwu gbasara mmemme nhọpụta a na-eme. Gọọmenti etiti eguzobego ihe a kpọrọ centralized e-learning. Ndị mba China ebulitego afọ ole a ga-adịzi maka ndị na-alụ ọrụ oyibo ịlazi ezumike nka. Tupu anyị aga n'iru, anyị ga-echeta na Gọvanọ Chukwuma Soludo abịaghị weta mgbanwe zuru oke na Anambra steeti. Ọ bịaghị ịkwalite ọnọdụ akụnụba na Anambra steeti, bịakwazi ịkwalite ejirimara ndị Igbo. Ka anyị jikọta aka ọnụ ka anyị nye ya nkwado zuru oke ka ya bụ ọlụ ọ na-alụ wee na-aga n'iru. Ọmụbụ obi ajụlụso oke ka anyị gaa n'iru. Gọvanọ Chukwuma Soludo ahọpụtago ma due n'ihe ọlụ Group Managing Director na Chief Executive Officer Fidelity Bank bụ Dr. Nneka Onyeali-Ikpe dịka onye isi oche Governing Council nke nwafọ Orizu College of Education bụ nke dị na Nsugbe. Ọkammụta Soludo dukwara ya n'ile ọrụ ya na mmadụ ndị ọzọ nọ na ya bụ otu kansụl n'obi gọọmenti nke dị n'Ọka eji ike abara n'ebe ahụ ụtara anyị akụkọ. Ndị otu kansụl ahụ gụnyere ọkammụta Sele Agụruo, Chief Fidelis Nweke, Reverend Sister Professor Uju Dibua nakwa Venerable Dr. Rex Kanu. Dr. Justina Anyadiegwu bụ provost nke ya bụ ụlọ akwụkwọ, ebe Oliakụ Edith Nwoye bụ acting registrar. Maazị Anthony Aniebo bụkwa acting bossa. Ndị ọzọ gụnyere Dr. Chioma Azubike, acting librarian, Engineer Nnamdi Onyili, Director of Works, Dr. Urewuchi Udolisa, staff representative, nakwa Maazị Benny Ebunonu, public relations officer. N'okwu ya, Gọvanọ Soludo nwere nkwenye onwe na ya bụ kansụl nke onye nọ n'isi ya bụ Dr. Onyeali-Ikpe ga-eme nnọọ nke ọma iji wee dozi ọtụtụ ihe mebiri emebi na ya bụ ụlọ akwụkwọ. Ọ kwararịrị na kemgbe eguzobere ya bụ ụlọ akwụkwọ na-enwego nnọọ ọtụtụ ihe na-eche ya aka mgba ma kọwaa na ọ dị ụzọ ihe n'one na one ekwesịrị ime ka ọ dị mma, ọkachasị n'oge dịka oge a, n'ihi na ọ bụ na emeghị nke a ịmara na ha enweghị olileanya ma ọlị. Na mbụ ka onyeisi ndị ọrụ na steeti a, ọkaiwu Theodora Igwegbe nọ nnọọ wee gụpụta ọrụ dum ndị otu kansụl ahụ ga-arụ bụ nke o kwuru gbadoro ụkwụ na iwu guzobere ya bụ ụlọ akwụkwọ. N'okwu ya, Dr. Onyeali-Ikpe kelere gọvanọ nakwa ndị steeti maka inye ha ohere ọma ahụ iji wee dozie ya bụ ụlọ akwụkwọ ma kwe nkwa na ha kere ajị n'ume ịrụ ọrụ ha nke ọma. Ndị nọ na ya bụ mmemme gụnyere onye ji ọkwa Chief of Staff nyegara gọvanọ Maazị Ernest Ezeajụghị, Attorney General nakwa Commissioner for Justice ọkammụta Sylvia Ifemeje, Chief of Protocol nakwa Deputy Chief of Staff nyegara gọvanọ Maazị Chinedu Nwoye, onye ji ọkwa Special Advisor nyegara gọvanọ n'ihe gbasara iwu ọkaiwu Tochukwu Nweke. Ụlọ akwụkwọ nwafọ Orizu bụ nke eguzobere n'afọ 1976, emere ya College of Education n'afọ 1981. Ejike Abana maka akụkọ ụwa ABS.